Hola, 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 nudo. Hola, bago na ekwesu ga-ajụ gwa ya. Anyị hụrụ ka esi wee gbakọ otu ebe a nụwa. Anyị asị ka anyị jụọ gị, ọ gịnị na-eme? Ihe na-eme abịa bụ onye nwanne ka Chinedu Ezedike ọ na-egbu mmadụ. Mụnwa bụ n'ebe a bụ onye certificate na 2003. Mụnwa the first man kpọrọ property Eje police station. I ru commissioner office. I ru state CID. I'm commissioner office na Ọka. With division mara maka ihe. So I removed that case as no go nyenwe ọnụ. Nwanne m nwaanyị a na-akpọ Dera azụ wele keli n'ụlọụka na church ụlọ ekọ dabe. O wele keli n'ụlọ ekọ dị n'Umegere. O wele keli na ya ma nwoke dị gelu. Onu weka. O nwere nwanne m nwoke a na-akpọ Jofuru Rama ọ tụrụ nwaanyị ime. Si na ya alịa by force. Jofuru jo ogbo Jofuru bori me Jofuru bori me. Ya bụ mmadụ bụ kpọtara m ji anwụ n'ọṅụ nta na unu kelere m chama local gọọmenti Ibagwa. Unu kelere m ndị sekuriti Ibagwa. Unu yọmanụ m igwe Ibagwa. N'ụwa m na ama m na gọọmenti ekwezokwu. Ama m na gọọmenti alụ ọgụ m ogbenye. Chinedu is the end. Yes. Chinedu is the end. I will not get myself today. Everybody will see my naked today. Chinedu is the end. My cry from 2003. 2001 to 2003. It don't come to an end today. I will not get myself in place of Ibagwa today. I will not get myself in place of Ibagwa today. I'm happy more than everybody. Igbo ndị ọma na-ege ntị ụnụ na-ahụ ka nwanne anyị si na-akọwa ya bụ ihe na-eme maka na ihe niile ọ kọwara ebe a gosipụtara ụdị mmadụ onye ọ bụ ọ sị na ya bụ Pastor Chinedu ụnụ na-ahụ ya na otego ọ kọwara imeriime na ebe a n'ụlọ obi bụ Ibagwa mana taa iko ya juru eju taa iko ya juru eju anyị na-ekelekwe gọọmenti of Enugu steeti Peter Mba gbara mbọ ọhụ ihe ọjọọ dị taa ọbata yes Honorable Peter Mba bụ ọhụ ihe ọjọọ na-eme n'obodo ọbata tinye ọnụ anyị na-ekelekwa ụmụada Nsukka maka na ụmụada Nsukka gbara nnukwu njikọ Nsukka maka na ndị njikọ Nsukka forum gbara ezigbote mbọ ịhụ na ya bụ ihe na-etinyere ọnụ na ya nọ maka na ndị egburu bụ ụmụ anyị bụ egburu ọkwa na ya ụmụnne m maka na ọ bụghị ofu onye na-amụ nwa mgbe nwoke a na-ekwu maka ya bụ Emadeno site n'ezinụlọ na ofu nna ụmụntakịrị a ọbara ụmụntakịrị ga-enweghị ndị ọha meriri bụ ihe tefụtara ya na iko ya eju ya mere unu na-ahụ ka esi edimolisi be ya niile ama nunu na na-eme nta adịghị oyi ka esi edimolisi ya o nwere ihe na-eme nta adịghị oyi o nwere iwe dị n'obi ya ka ọ dị mma ọla n'udo ọla n'ọkụ ọdala n'udo ọ na-ala n'ọkụ otu a ka ọ dị ka emesịa anyị ga na-ewetakwa nnukwu ose